Who, onye, who, onye. What, gịnị, what, gịnị. Which, kedu nke, which, kedu nke. Where, ebee, where, ebee. These are the Igbo phrases that we use on daily basis. Sit back, let's learn it. This channel is about the Igbo language, how to learn Igbo language, how to speak Igbo language. Do not forget to subscribe and turn on the notification bell to get yourself notified whenever I upload a new video. Let's continue. Where, ebe, ebe ka ị na-eje. Where are you going? Ebe ka ị na-eje. Where are you going? Second example, that's the second example, ọmụmaatụ. Where do you live? Ebee ka ị bi. Where do you live? Ebee ka ị bi. Then again, how many? Ole. How many? Ole. Example, ọmụmaatụ. How many children do you have? Ụmụ ole ka ị nwere? How many children do you have? Ụmụ ole ka ị nwere? How many siblings do you have? Ụmụnne ole ka ị nwere? How many? Ole. Remember. The next one, how much? How much? Ego ole. How much? Ego ole. Example means ọmụmaatụ. Example, ọmụmaatụ. How much did you buy the ball? Or how much did you buy the oranges? Ego ole ka ị goro oroma ndị a? Ego ole ka ị goro oroma ndị a? Ego ole ka ị goro oroma ndị a? How much did you buy the oranges? Then another example. How much did you buy your bag? Ego ole ka ị zụrụ akpa gị? Ego ole ka ị zụrụ akpa gị? How much did you buy your bag? When, kedu mgbe. When, kedu mgbe. When are you coming home? Kedu mgbe ị na-anata ụlọ? When are you coming home? Kedu mgbe ị na-alata ụlọ? Kedu mgbe ị na-alọta ụlọ? When, kedu mgbe. Can you? Can you? Ị nwere ike? Can you? Ị nwere ike? Can you help me and bring those things? Ị nwere ike inyere m aka weta ihe ndị ahụ? Ị nwere ike inyere m aka weta ihe ndị ahụ? Eji m n'aka ị na-esonye. I hope you're following. Just go over it again and you will find out it's easy. To speak Igbo is easy. Just consistency is the key. Consistency is the key. Do not forget to give this video a thumbs up and subscribe if you have not. Let's learn Igbo language. Why? Maka gịnị? Why? Maka gịnị? Why did you come late? Kedu ihe mere iji abịaghị n'oge? Kedu ihe mere iji abịaghị n'oge? Why did you come late? Kedu ihe mere iji abịaghị n'oge? Whose? Nke onye? Whose? Nke onye? I hope you're understanding it. Whose? That's W-H-O-E-S. Whose? Nke onye?
Nke onye ka iji? Or whose book are you holding? Akwụkwọ onye ka iji? Maọbụ akwụkwọ nke onye ka iji? Whose book are you holding? Nke onye ka iji? Thank you for watching this video. I don't want to make this video too long. I will stop here. We'll continue the next time. Do not forget to give it a thumbs up. Let's learn Igbo language together. Bye.